Nwanne m nwoke, enwere otu gị na nwunye ṅụ si enwe gị katakata, ihe emebiele na marriage ṅụ, okwu eruo na ana m alụghachi, ke nwaanyị agawara onwe ya. In fact, ọ ya nwasị ya na-alụghachi, o burula akpa ya, gị na ya ebizi, ịrịọla elu rịọ ala, ya ajụ nọ na ha alụgazi, na gị bịa nara ihe ịkwụrụ n'isi ya, gị jụ na ịlụọla nwaanyị na ị na-alụgazi nwaanyị ọzọ. Ikekwe ichegidene ya, ịhụ ya, ikekwe enwere otu ishiri kemgbe o kwesị ya anaghị alụghachi, apart from ihe i mere mgbe gị na ya bi, otu a nwoke na-eme, ya epiogharịa, ịghọtago, pụchata aside ga tachara tọkwalo. Ndị nke ahụ dị iche, mana from the moment nwunye ṅụsị ya anaghị alụgazi, ya eburu akpa eshi n'ụlọ ṅụ pụwa, na gị bịa nara ihe kwụrụ n'isi ya na ya anaghị alụgazi. Achọrọ m ka ihe ghọta na from the time o shi n'ụlọ ṅụ pụọ na ya anaghị alụgazi, enwere otu isi rụọ nwaanyị ọzọ elu demo imuvule on. Ekwughị m nke i mere mgbe unu na-atọ nke na ogide ṅụ, ị gara aside gị pichara atọ gị ilo. Ihe m na-ekwu okwu ya from the moment ọ sị na ya anaghị alụgazi, ya eburu ngwongwo eshi n'ụlọ ṅụ pụọ, na ya anaghị alụgazi, na gị bịa nara ihe kwụrụ n'isi ya, set ya free. Gị sị mba na ị ga-alụrị na ịlụ jurube na ọgụ ga-ekwu mgbe marriage gwụrụ, na ime ite ya eme ite na ọ ga na ị ga-eset ya free, na inwe ike ịhapụ ya ka o move on. Ma ọ bụrụ na ịlụ ya na nwe nwoke ọzọ ga-alụ ya, dị afọ na ị gaghị abịa nara ihe kwụrụ n'isi ya, na ọ ga-anaga nga na-aza nwaanyị nọ na di. From this period of time ihe a jiri mee, enwe otu isi tụgharị ụkwụ were ya nwaanyị ọzọ elu demo imuvule on. Mana ajụ akọwata, enweghị ọnọdụ ala Igbo, omenala Igbo na-enweghị otu o si secure ya. Achọrọ m ka ịghọta na ị pọnishgeghị nwunye ṅụ. Ọ bụrụ na ị ka nọ now, ị dị free, ihe ị na-eme na ya no problem yet, maybe emebeghị that part of omenala dị very very dangerous to situations like this. Ikekwe ụmụnna ya ama anaghị isi abịala jietere ndị obodo oji, na gị bịa set nwa ha free, ọ gị bịa nwanne ha nwaanyị so na-alụghachi, gị jụ na ị naghị abịa nọ ịna ihe kwụrụ n'isi, knowing fully well na enwe nwoke ga-abịa nọ n'ihi na ọ ka dị married. Ị chọọ nke dissolve that marriage. Ọ bụrụ na ụmụnna ya mazuo isi, ị gaghị aga nara ihe kwụrụ n'isi ego ahụ, o nwere ihe ha ga-ebido mewe, ego ahụ ịkwụrụ ebe ahụ awụọra ṅụ problem. The only way ga-eji liberate onwe m bịakwara bịa nara that money. Dịkwa sure, ikekwe nwaanyị ahụ apụọla, agwala gị bịa nara ihe ịkwụrụ n'isi, cheki onwe ṅụ, business ṅụ sheki wele, ọrịa ọbatala ṅụ n'ahụ, problem ozuole ṅụ ahụ. Achọrọ m ka ị were kwa oso were ije gaa nara ihe ego ahụ ịkwụrụ n'isi nwaanyị ahụ. Ikekwe ya wụwarala ahụ mmanya, o werela ego ahụ gawa na mgbaba atọ, ga mapawe ebe ịmapawere nwa ha nwaanyị, mana ke ọ ga-aka kpee ṅụ ọkụ n'ahụ, n'ihi na a na-ekwu okwu ọjọọ niile, sọma ọra ṅụ mmụọ ọjọọ niile, na ole si bịa napụ ha ego a, na ị ga-aga n'ihu enwe ihe nrachata, ị gaghị enwe peace of mind. Nrịa enweghị anaghị ebofu ṅụ. The only way to liberate yourself wee gbarakwa gaa nara ego ahụ, ya gawara onwe gị, gawara onwe ṅụ. Lekwe ma ọ nwe ihe ịgabigaga, n'ihi na obi dị aghụghọ. Obodo niile nwere ihe ha ji biri, enweghị obodo na-enweghị ọnọdụ ọwụ omenala ha ji secure every situation in case of ihe dị otu a mee. Omenala Igbo mere understand na mgbe ụfọdụ nwoke nwere ike sị na ya agaghị ahapụ nwaanyị, mana nwaanyị achọzi. Enweghị religion, ọwụ ọdịnala, ọwụ ụlọ chọọchị, ọwụ court mere marriage no mandatory. Marriage dị dissolvable. Ọ mmadụ abụọ na-eji marriage, mana ofu onye si ya achọzi, the other one enweghị. In fact, o nwere right ịjụ tụgharịa lee ma ọ ga-anabata the other person, ma ga-eme ihe a dị mma, mana marriage ahụ rute n'ukwu mgba aja ka ọ dị other one na-ebi ha ala ọkụkọ ya akọwashịa. Nwanne m, hapụ ya ka gawara onwe ka ị hapụ ya wụ na e nwere nwata nwaanyị iji na ịlụjubeghị, na ọgụ nwa ga-ekwu mgbe marriage agwụrụ, gị bido nwe problem na business nọ, gị bido nwe problem, ọrịa abata n'ahụ, problem mgbe niile enwetaghị bad news. Gbarakwa ọsọ ga nara ihe kwụrụ n'isi nwaanyị ahụ, biko. Ọ dị very very important.
ụnụ mana aga m ekwuchanụ hapụ ịgwa ụnụ ebe okwu m nọ si abịaga. The next video will explain better. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.